Igbo bụ Igbo mụrụ nze mụọ ọzọ ekenekwe m unu wee na-asị nke onye chiri nyazelu afọ mbụ Nnaemeka Ilenu na chi mana ife ji wee mara m bụ riwe akụ o nwere ife anyị ji wee bịa tata ịma na ịbịa na obodo niile dị n'ala Igbo obodo ọbụla nwere anụ fa na-asọ iji wee maa atụ mmụọ na-ekwu okwu bụ onye Inyi dị na Oji River Local Government Area nke dị na Enugu steeti ndị Inyi na-asọ mbe anyị chọrọ ka anyị jụta mmadụ n'one anụ ndị befa na-asọ maka na ndị Igbo si na ọdịbendị na-edu ndị ekenekwe m unu mana tupu anyị na-aga n'iru biko ọ bụ na izi ị na-esonye anyị biko ka gbarụ ka ije na YouTube ị ga-afụ ebe dere subscribe ibinye aka na ya ị ga-afụkwa ebe sere ihe dịka mgbịrịmgba ibinyekwa aka ka iwe na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ife onyonyo nke ọfụ anyị nọkwa na Facebook nakwa Instagram kabar ka ị na-esonye anyị maka mmụta na nkụzi dị iche iche gbasatara omenala Igbo na ọdịnala Igbo dịgasị iche iche ife ọbụla gbasara ndị Igbo na omenala Igbo ọ na ikoROtv network ka ọ na-akpọtụ ekene m unu mgbaka ijen daalụ biko gwa anyị afa gị. Afa m bụ Ugonna. Onye ebekwanụ ka ị bụ? Amụ ya Abia steeti Ụmụahịa. Oke onye Ụmụahịa. Abịa na Ụmụahịa steeti abịa na be unu o nwere anụ ndị be unu na-asọ? Na my brother adọkwa m sure because mụ na-ata ihe niile bụ anụ na-ata. Echọrọ m. O nweriri anụ ndị be unu na-asọ oge nweriri. Adịrọ m so nwa anụ ndị be anyị na-asọ because anụgo m na o nwere some people na-ada ata anụ agwọ mana ndị be anyị na-ata anụ agwọ. O nwere ndị na-ada ata anụ agwọ bụ unu? Anụgo m na some parts of Igbo. Ma na-ekwu maka bụ unu gogo. Most of the anụ ndị ọzọ na-asọ anyị na-ata ya be anyị. Ọ bụgo na o nwere nke mụ anada ata mana personally ada m ata like agwọ ada m ata anụ agwọ mana ndị be anyị na-ata anụ agwọ as in my place fa na-ata anụ agwọ ejo da mụ personally so but ịjụọ m na traditionally now ma ọ were anụ my people na-asọ mmasị nkwa gị because ihe niile normal anụ na everybody na-ata whether ma nkịta o agwọ o ezi my people na-atacha nwere nke anyị na-asọ. So nwere anụ ndị buru na-asọ? No, abụ onye Ụbakala anyị n'Ụmụahịa Abia State. So and I know that my people now are hearing me. I want any place any anụ gasị gị ndị Ụbakala in Ụmụahịa na-asọ. No. Okay, nsogbu adịrọ daalụ. My knowledge. Okay, daalụ. Thank you so much. Nna anyị biko gwa anyị afa gị. Afa m bụ Mr. Clifford Afueyi. Okay. Nna anyị onye ebekwanụ ka ewu? Asị m Ọlụ Imo steeti. Onye Ọlụ? Imo steeti. Ọlụ. O nwere anụ ndị Ọlụ na-asọ? Ihe anyị nwa na-asọ na be nna m kịta bụ eke, anyị adịghị eri eke. Okwu na-adịghị eri eke? Anyị eke bataba anyị ya emeri ya ihe anyị ga-emeri ọpụkwa. Kedu ihe kpatara na ndị bụ na-adịghị eri eke? Ọ ihe nna anyị bidoro ya amarakwa m etotekwere m fụkwa ya. Okay, mara ihe kpatara na unu adịghị eri eke? Kpatara ya amarọ m ọ ndị nna anyị guzobere ya. Okay, nsogbu adịrọ sa. Daalụ sa. Nwanne mmadụ biko gwa ya afa gị. Afa m bụ Ifeanyị Okondi. Ifeanyị onye ebe ka ị bụ? Abia steeti. Ebe ọ na-Abia steeti? Bende local government. Okay, Bende. O nwere anụ ndị mbụ na-asọ? O kwanu ndị be anyị na-asọ mana na amaghị m ga. Ị mara anụ ndị mbụ na-asọ? Gaa mụ ara na village gaa ọwọ si lewa uche mmadụ ọcha na ị kwesịrị ịma anụ ndị mbụ na-asọ na ịma na nwere ndị na-asọ eke nwere ndị na mba o nwere obodo na-adịghị eri eke nwere ndị na-asọ mbe nwere ndị na-asọ ejine. ata eke. Unu na-ata eke? Obodo anyị na-ata eke. Mana o nwere nke ndị mbụ na-adịghị eri? O kwesị. Gwakwa na anyị. Amụọ m ya ka na-eche na ọ ka na-eche gaa amụọkwa m. Ọ bụ Ebini Ka ebe Ebini? azin Ebini na ịma ebe Ebini? Ka ị mara ebe Ebini? Kio. O nwere anụ ndị buru na-asọ gwa anyị anụ ndị buru na-asọ. O nwere obodo na-asọ mbe, o nwere obodo na-asọ ejine, o nwere obodo na-asọ eke, o nwere obodo na-asọ atụrụ. So gwa anyị nke ndị buru na-asọ. Agwọ anyị ada-ata agwọ. Ọ maka m kwuru agwọ? Mba anyị ada-ata agwọ. No wahala udode. Nna anyị biko ka ị gwa anyị afa gị. Abụ m Maazị Sam Chukwu. Okay, onye ebekwanụ ka ị bụ? Abụ m onye enyi mba Amaoli nke dị n'okpuru ọchịchị Ọgwụ. Okay. Nna anyị biko o nwere anụ ndị bunu na-asọ? Anụ ndị bunu na-asọ? O nwere anụ anyị na-asọ. Kere anụ bi ya? Anyị na-asọ mbe. Unu na-asọ mbe? Anyị adịghị eri mbe. Ka ife kpata
onye mba Amole ma onye Amole mara na-eri mbe. Kedu ife kpatara unu ji asọ mbe? Ọ ka anyị si efu ya n'aka nna nna anyị ha. Nna nna anyị gwara anyị na ya adịghị eri mbe. Ndị be anyị na-asọkwa udene. Anụ a na-asọ buru ibu mana mbe bụ nke ka dịgodi na nke eji mara ndị Amole. Na ndị Amole ya nwere onye Amole na-eri mbe. Anyị na-atụrụ inu si na onwe onye Amole na-eri mbe ibe na-asọ mbe. Nsogbu adịrọ, daalụ sa. Abụ onye Enugu a. Onye ebe ka ị bụ n'Enugu? Mmakụ, precisely. Mmakụ. Biko, o nwere anụ ndị bụ unu na-asọ? Monkey. Ya enwe. Kedu ife kpatara unu ji asọ enwe? Ama m onye ndị gboo na mbeta ọgbasakwa m o. Ọgbasakwa m ọ ndị gboo. Ma nwere ka akụkọ n'onwe gbagwunye ndị gboo na o nwere ike ji agha ihe ike mee ha ghọọ monkey felu. Ma ịmakwa ya bụ ndị nkịta bụ ndị machukwu na so all those things I believe us in ya. Mana isokwa ndị bụ na-asọ enwe? Ada eri enwe. Nya ka nna ajụ isokwa ndị bụ na-asọ enwe? Na ada eri enwe. That's why I'm sokwa ndị baya asọ enwe. Okay, nsogbu adịrọ. Ada eri ya bụ na ada eri ya. Daalụ. Etinyela m okwu n'ọnụ biko. Nwanne mmadụ biko, gịnị bụ afa gị? Nwa bụ Ezuka afọ. Okay. Onye ebekwana ka ị bụ? Ọ bụ m onye Anambra, onye Anam. Okay, onye Anam. O nwere anụ ndị Anam na-asọ? Ya o nwere anụ ndị Anam na-asọ? O nwere ndị na-asọ eju. O nwekwa ndị na-asọ eke. Sọsọ bụ anụ mba ndị Anam na-asọ mana ọ bụrụ ha niile. O nwere ndị na-asọ eke, nwee ndị na-asọ eji. Mana bụ unu gọgọ o nwere nke unu na-asọ, nke unu na-asọ? Ejine. Ọ dịghị ya na be anyị. Kedu ife kpatara unu ji asọ ejine? Amaghịkwa m nke ahụ. Amaghị m ihe emecha mana ihe ma bụ ndị be anyị ụmụdọrọ Anam ha adịghị eri eju. Ha adịghị eri ejine? Mba, ha adịghị elekwa ele, ada akpa ya. Ada erekwa ya ere? Ele ya ịma mkpa ya ịma nri ya nwe onye ga-eme. Nsogbu adịrọ, daalụ. Afa m bụ Chief Mrs. Teresa Nwigwe from Emudo Nenwe in Anuri Local Government, Enugu State. Onye Nenwe. Mọmị biko, o nwere anụ ndị bụ unu na-asọ? Dịka since m mara ihe toro tam toro na bai. Ndị be anyị adịghị egbu agwọ ọcha maka e nwere arụsị a na-akpọ ngele edibe. They believe no that ngele edibe bụ enwe agwa ha ndị nọ ya na-enye ha nwa ha. Ebe ngele edibe ahụ ndị bụ ama ọjị ị na obi ọfụ na-enwe. You can try igbu inwe gbuo agwa ahụ na ngele edibe ịma mgbe ihe ọzọ bụ ejula na that particular obi ọfụ nwa ha nwa gbuo fejine gbuo tie kụwa mana other parts of na-enwe dịka akụkụ na-enwe ọzọ ifu eju na ahịa ị ga-ata mana ọkwa ifuru agwọ ọcha ịma try na bai ọ bụrụ ndị ụka ha egbugodi ya ha ga-atụfie ma ọ bụ na ọ ha efilu na ọ na-enye ha nsogbu atụfuo mana ha ma nta ya. Ndị na-adị egbu agwọ ọcha ha funukwe m since mbụ mmadụ onye gburu ya taa funukwe m maka ọ na-asọ yi sef ọ na-asọ yi. Thank you. Daalụ ma, daalụ. Odegwu nwoke biko, gịnị bụ afa gị? Afa m bụ Okechukwu Chinagọlụ m. Onye ebe ka ị bụ? M bụ onye ihe dị n'okpuru ọchịchị ọgwụ lokal gọọmenti. Onye ihe. Biko, o nwere anụ ndị ihe na-asọ? O nwere anụ ndị ihe na-asọ. O nwere agwọ ha anaghị egbu ma mesie ike. Anta agwọ ha nakwa ata mmadụ na n'ihe. Kedu ụdị ka agwọ bụ ya? Agwọ dị ka eke ide mmiri mana sọsọ dị iche na eke ide mmiri isi eke ejima ihe dị iche mana ọ bụ na ịfụrụ agwọ na ide mmiri asị na eke ide mmiri kwa ndị ide mmiri anakwa egbe ruto na ha na-efi n'ọdị seme eke ahụ. Ka ị kpatara na ndị gburu adịghị egbu agwọ dị otu a? Ihe a bidoro n'anya nna nna anyị ochie ma ha akọta nwunye kpatara ka na ntotelu tupu de na-ada egbuda agwọ
onwere ndị be anyị na-eyikwada agwazi oyi o nwere ihe eji emele mmemme o nwere ya bụ form of alụsị nwaanyị ka ọ bụ so ndị be anyị na-akwụla agwa ọgwụ dute na ọ na-emere ọtụtụ ihe agwa ejego gba ụgwọ na mba na dị iche iche ya ga ime ọnwa na be anyị dole egba ọsọ agwa ga-abịa ọgụ n'ọnwa ya ka ọ bụ sigute ijeta azụ daalụ gịnị bụ afa gị? Afa m bụ Ngozi Ifo. Mọmi, onye ebe ka ị bụ? Ụmụ onye Eke. Onye Eke? Eke ụdị ebe a? Mọmi, biko o nwere kere anụ ndị bunu na-asọ? Anụ ha na-asọ eke, asọ ejuna. Ụmụ anụ ụfọdụ cha ha na-asị ya ka ọ dị gịnị. Kedu kpatara ndị bunu ji asọ eke na ejuna? Ihe ha ji asọla eke bụ na ikiricha ya ọ dịghị mma oriri ka ọ dị gịnị so na ya. Ọ dịghị mma oriri ya kpatara ndị bunu ji asọ eke. Kekwa maka ejuna? Ejuna nwe obodo na-eri ya nwekwa n'obodo na-anaghị ndị be anyị anaghị eri ya. Kedu kpatara na unu adịghị eri ejuna? Ihe ya anaghị eriri ya bụ na dị ka otu omenala ndị be anyị dị ụsọ nwe obodo ị ga-ejekwa ha na-erikwa ụdị anụ dị otu ahụ. Ya na omenala? Daalụ ma. Nwanne anyị nwoke biko gwa ya afa gị. Afa m bụ Maazị Emmanuel Prince Chigadibia. Onye ebe ka ị bụ n'ala Igbo? Abụ m onye Abia State, Ukwa East Local Government Area. Igbo onye Ukwa East? Yeah. Ebe na Ukwa East, onye ebe kere afọ obodo unu? Ọhankụ Ndoke. Gwa anyị o nwere anụ ndị be unu na-asọ? N'ezie ndị be anyị na-ata agwọ, anyị na-ata jaki, anyị anakwaghị eri ihe ọbụla ka m nwere ihe ọbụla na-eme ka ezi nakwa n'ime ya, mana ihe ndị ọzọ rere n'anya anyị na-ata ya. Unu ada ata agwọ? O nwere agwọ dị iche unu ada ata? Agwọ niile anyị na-ata ya. Unu ada ata ihe ọbụla gba agwọ? Unu ada ata ịnyịnya? Jaki? Anyị ada ata jaki. Kedu nke ọzọkwa? Na ezi. Ezi. Kedu ife kpatara na unu ada ata anụ ndị a? Omenala anyị ahụchara ụmụnye ndị ahụ n'anya. Anyị na-ahụta ha as ihe rere ere n'anya anyị, ihe na-adị mma na-arụ mmadụ ibe anyị. Daalụ. Igbo bụ Igbo, ekenekwe m unu. Anyị abịagwa na nchịkọta ife anyị ji maka ya wee bịa tata. Unu ṅaa ntị, unu anụgwa ife ndị mmadụ kwuru banyere anụ ndị befa na-asọ. Ụfọdụ si na ndị befa na-asọ eke, ụfọdụ si na-enwe, ụfọdụ si na-ejine. Ọ dị mma na gị nwa na-ekiri m maka na onwe ndị na-amaghọ anụ ndị befa na-asọ. Ọ dị mkpa na ị maara anụ ndị bunu na-asọ maka na Igbo si na nọkwa n'ọdịbendị na-edu ndị. Ekenekwe m unu. Biko wee na-asị ọ bụ na izizi ị na-esonye anyị ka gbarụ ka ị na-esonye anyị na ngalaba anyị ji agbasa ozi. Anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, anyị nọ na Instagram. Ije na YouTube ị ga-afụ ebe edere subscribe nọ n'oyibo, ibinye aka, ị ga-afụkwa obe esere ihe dị ka mgbịrịmgba, ibinyekwa aka ka ị wee na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ife onyonyo nke ọfụ. Ka gbakwara ka ị na-esonye anyị na Facebook nakwa Instagram maka ife ọbụla gbasara omenala Igbo, mmụta na nkụzi dị iche iche banyere omenala Igbo. Ọ na ikoROtv network ka ọ na-akpọtụ. Ekenekwe m unu. Cheta na aka m nwanne unu nwoke bụ Nnaemeka Ilenunachi, mana ito mụrụ iwe akụ akpa m nganga, ito mụrụ iwe akụ abụọ nga ego ka ọ dị.